Jpac okwu anya ọnụ eze ndị asịrị ọkwa 5 million ka nji wee load 40 feet a. Jpac okwu anya ọnụ ịghọtago 5 million naira ka nji wee go this 40 feet, mana mụ na gị nwere akụkọ nọ ije siri nabata Naijiria ebe ọ na mkpọ ga-ebịa za m ịghọta because na afọ m na ị nwere aka ọrụ ihe gbasara m ị ga-akpọ m na fonu jụọ m kedu ka o si ime ka m kọọlụ ya ị pụta na-enyezi the tin as report as news n'ịnọ mgbe o mere ka o si ime mana ya dịba ịma na ọfọm ji ga-etigbuchi unu ncha niile. Jpac nwanne m ịnụrụ the message Jpac Ejiofor send to you. Agwara m gị the initial time that na ịgbara speed too much. Ndị Igbo tiri news that na a na-ebi okwu n'ọnụ ofu onye. Ama m nke o rutezi na nke Jpac Ejiofor gị biwezi ikpe n'ọnụ ofu onye. It's totally unacceptable, but I hope that two of you settle amicably. You understand? I achọ ka aka abụọ ghọọ gị ofu aka na ịbatacha nọkwa na-emere ụwa gị enjoy it all this why. So peace and love.